ọdún pàkàsí ìwúfẹ́ ọbẹ̀ ntẹ̀ ẹ̀jẹ̀ ẹ̀jẹ̀ bí ọdún mọ́ọ̀sán ẹ̀jẹ̀ náà ọdún ẹ̀jẹ̀ sẹ́nà ọdún ẹ̀wọ̀ ẹ̀jẹ̀ basili ìwà àgbà náà mo náà wọ́n kọ́ni fún àná ọdún basili ọdún ọdún ọ̀gbọ̀n ó sẹ̀lẹ̀ ọdún ẹ̀jẹ̀ sẹ́ ọ̀sán ọdún àbọ̀ tó kọ́ yọ ní ìtù ọmọ ní ayé wo ìwà àgbà àlọ́ yìí náà bọ́ bọ́ọ̀lù náà mo yẹ ẹsẹ̀ ẹ̀jẹ̀ ọdún pàkàsí ìwúfẹ́ ọdún mọ́ ẹ̀jẹ̀ mo ẹ̀jẹ̀ ọ̀sán náà kọ́ 1,500 rupees oyè wọ́n tẹ̀lé ẹ̀jẹ̀ ìmọ̀ àtàtọ́ 2,000 rupees ni ko muna kuna ego na ka pasana ka government dia ego na ka 2,000 a month na so na no na ni na ka wa na ta na go do for the white mama ai le ko no no ga no oye ni ko na ba bele bele mo wa te na be ki se o so na go to mo yo no tu na dia nya na ba ka Adamma, Bobo Peter, come to win and show. Only the more than 1,000 rupees. Or so much now, but took my own. I look at my sister. Bobo Peter. Adamma,
Wait,
Kanika, nothing by nature. Nature the way we know that. On the very moment, 1,500 rupees. Now, I beg you, sir. We can nothing by nature. Down. Alikuwa wakati mkakabala na maana kama mmoja huko pili utenda nalo alikuwa utenda nalo utenda lori owena mbora kugwale ale oweteni abegise osmanya moto mayo lutu alikuwa kasi hutia olori biga Almatorano, economy of food, Israel people, organic cable, mountain of food. But is it? I'm going to get over.
Thank you.
ndị kalọbịara m niile nwanne m onye gwara anụmọta okwu ma bụ odigbo onye nwere ọkpala mkpụrụ ọrụ ọkpara ugwu anapụ bugeles odigbo onye gwara anụmọta okwu na asị nwa ọtụ ka m kere ụlọ bụ ndị gbara ọrụ ọ bara mmadụ anyị hụrụ gị anagwa na ọka ọrụ m ụzọ ya bụ mma n'ụlọ nwe m ka ebu ebe ọ hụrụ ndị ebu ka ebe ya bụ na gbasa ya nweta na ihe ọcha ọrụ bụrụ ya bụ mmalisi ga na ọka maka na akarịsị abata azụ ya anyị eme na-ebi tupu anyị gbasa iwu ka ọkụ isi bie bugeles onye anyị ma n'ime mmiri aka nwere ihe Take a pin.
Christian I'm the one. My whole